Gọọmenti steeti dịgasị iche iche abụgo ndị a gwara ka ha tinye iwu maka nkewapụ a na-ekewapụ ndị nwere HIV n'ọlụ. Venezuela ga-achịkọba nhọpụta onye isi ala ya n'abalị 28 ọnwa Julaị. Tupu ị nụrụ akụkọ anyị n'uju, geregodo ozi a pụrụ iche. Gọvanọ Chukwuma Soludo abịago iweta mgbanwe n'ozu oke, ịhazi ọnọdụ akụnụba Anambra Steeti nakwa ịkwalite oke ihe eji mara ndị Igbo. Ka anyị kwado ya n'ozu oke maka ọlụ chere ya n'ihu. Ọkọ akụkọ bụ Ifeọma Akife. Gere akụkọ anyị n'uju. Alaka omebe iwu Anambra Steeti egosipụtago na afọ juru ya nye etu ọlụ si aga na mpaghara Y Junction nke okporo ụzọ Unizik Okpuno Road, ma kpọkụzie ndị ọlụ ngo ha ka a kwalitekwuo etu ha si alụ ọlụ aka ọkụ aka ọkụ iji wee lụchi ya mgbe na-agaghị ete aka. Onye isi oche otu kọmitii alaka omebe iwu n'ihe gbasara ọlụ na ewumewu, Maazị bụ Chief Emmanuel Nwafọ, nyere otuto a n'oge ha jere njem nke ndị otu kọmitii a gara n'ebe ahụ. Ya bụ okporo ụzọ bụ nke a na-arụ site n'aka gọọmenti Anambra Steeti. Onye nta akụkọ ya bụ Emmanuel Chigbata kọrọ akụkọ a n'uju. Ka ọ na-ekwu okwu dịka ha mechara ya bụ nleta, Chief Nwafọ kwuru na arụsịa ya bụ ụzọ, ọ ga-ebelata oke ide nke na-aga na mpaghara ahụ. O toro Gọvanọ Soludo maka ileta mkpa ndị obodo ahụ. Chief Nwafọ toro ụdịka ọrụ mara mma a na-arụ na ya bụ ụzọ, ma gwa ndị ahụ ka ha gbaa mbọ hụ na a rụsịrị ya tupu ọnwa na-abịanụ. Ọ na-ekwu okwu, onye ọrụ ngo ahụ, Injinia Ejebojade, kwere nkwa na a ga-arụsị ya mgbe kwesịrịnụ. N'otu aka ahụ, ya bụ kọmitii letakwara ụzọ nke ahụ dị kilomita 10 nke a na-alụ na Nọgwụ, bụkwa nke gọọmenti steeti a na-arụ. Obosara ya dị mita 7 na ụma. Kọmitii ahụ kwukwara na ọrụ ya na-aga n'iru, ma gwa ndị ọrụ ahụ ka ha hụ na ha na-arụ ya nke ọma. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu, onye kọntraktọ, Injinia Adeyinka Amosun, kwere nkwa na a ga-arụta ya nke ọma. Ndị otu kọmitii ahụ ndị ọzọ nọ ebe ahụ gụnyere onye nke na-anọchite anya Anambra West Constituency, Honorable Patrick Udoba, onye ogbo ya nke Ihiala 2, Honorable Godi Ilo, onye nke na-anọchite anya Ayamelụm Constituency, Honorable Bernard Udemezue, nakwa Honorable Nobu Igwe, bụ onye nke na-anọchite anya Ọgbaru 1 Constituency, nakwa ndị ọzọ gaa.